ndị ọma njem ọnụ, kedu ka anyị mere? Mama na papa kwan, eji m n'aka na unu na ndị ezinụlọ unu nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa anyị ga-akọ akụkọ ma mụta ihe na ya. Gee ntị nke ọma. Ọtụtụ mgbe gara aga n'obodo ụmụ anụmanụ, mbe na ụmụ anụmanụ ndị ọzọ na-ebi n'udo na ịhụnanya. Otu ụbọchị, mbe rịọrọ ụmụ anụmanụ niile ka ya bụrụ eze ha, ma ụmụ anụmanụ ekwetaghị n'ihi na mbe karịrị aghụghọ. Nke a wutara mbe nke ukwuu n'ihi na ụmụ anụmanụ ekwetaghị ka ọ bụrụ eze ha. Mbe wee laa n'ụlọ malite iche ihe ọ ga-eme iji megide ụmụ anụmanụ niile. O chekatara chekata. O mechara cheta na ha na-azacha ọnụ obodo ha n'ụbọchị Eke ọbụla. Mbe wee si n'obi ya, ama m ihe m ga-eme. Mbe kwuru n'obi ya na ya ga na-agba mbọ ịga n'ọnụ ụzọ obodo enyo nsị ụbọchị Nkwọ ọbụla. Mbe malitere imezu nkwa ahụ o kwere iji wee taa ụmụ anụmanụ niile ahụhụ. N'abalị ụbọchị Nkwọ, nke ga-abọtụ ụbọchị Eke, mbe biliri gaa n'ọnụ ụzọ obodo. Ọ nyụrụ nsị n'ebe ahụ ma gwa nsị ahụ sị, ọ bụrụ na onye ọbụla ajụọ gị onye nyụrụ gị, ị ga-asị ọ bụ enyi. Mbe gwachara nsị ahụ okwu wee laghachi na be ya. N'ụtụtụ ụbọchị Eke, ụmụ anụmanụ niile pụtara ka ha si eme na mbụ ịzacha ọnụ ụzọ obodo ha. Ka ha malitere na-aza. Ka ha rutere ebe ahụ nsị ahụ dị, ha tiri mkpu n'oke olu, onye nyụrụ nsị a? Nke a abụghị ihe ziri ezi. Ha niile wee gbapụ n'ihi isi nsị ahụ. Ha na-emechikwa imi ha. Mgbe mbe nụrụ ya, ọ sịrị ha, kedu ihe na-eme? Ha wee kọọrọ mbe. Mbe sịrị ha, onye agbala ọsọ, kama anyị ga-eje ka anyị jụta nsị ahụ onye nyụrụ ya. Ọ gwara ha niile ka ha gbakọta ọnụ n'ebe nsị ahụ nọ. Ọ sịrị, anyị ga-akpọ aha anyị n'otu n'otu wee jụọ nsị a onye nyụrụ ya. Ma anyị niile ga-ekwekọrịta na onye ọbụla nsị a kwuru na ọ bụ ya nyụrụ ya, na anyị ga-achụpụ onye ahụ n'obodo anyị. Ọ gaghị esokwa anyị biri ọzọ. Ha niile kwekọrịtara. Ha wee malite ịkpọ aha ha n'otu n'otu. Mgbe ha mechara nke a, ha jụrụ nsị ahụ, onye nyụrụ gị? Nsị ahụ wee sị na ọ bụ enyi. Nke a gbagwojuru enyi anya n'ihi na ọ mataghị ihe na-eme. Enyi malitere ikwu sị, ọ bụghị m nyụrụ nsị. Ma ụmụ anụmanụ niile egeghị ntị, kama ha kpụrụ enyi chụpụ ya n'obodo imezu nkwa ha niile kwekọrịtara. Nke a gara n'iru na-eme kwa ụbọchị Eke ọbụla. Ụbọchị Eke ọbụla, a na-achụpụrịrị otu anụmanụ n'obodo n'ihi ịnyụ nsị. Ma anụmanụ ahụ ga na-ekwu na ọ bụghị ya nyụrụ nsị. Otu ụbọchị, Nshikọ sịrị, aga m ahụrịrị ihe na-eme n'obodo a. Kedu onye ọ bụ ya na-eme ihe a? Nke a gbagwojuru m anya. Ụbọchị Eke ọbụla, anyị na-achụpụ otu anụmanụ, onye makwa onye ọ ga-abụ nke ya ụbọchị ọzọ. Ọ malitere ịga n'akụkụ ọhịa dị n'ọnụ obodo ụbọchị ọbụla iji mata ihe na-eme. Ka ọ na-eme nke a, ka o ruru n'abalị ụbọchị Nkwọ, mbe biliri dịka o si eme. Ọ sịrị nsị ahụ na ya kwuo na ọ bụ agụ nyụrụ ya, ma ọ mataghị na Nshikọ nọ n'otu ebe na-elele ya. Mgbe o mechara nke ahụ, ọ pụrụ. Nshikọ wee pụta, wee bịa kwugharịa ihe ahụ niile mbe kwuru, wee laa. N'echi ya, ụmụ anụmanụ niile chịrị obi n'aka wee bịa ịzacha ọnụ obodo ha.
ụjọ na-atụ ha n'ihi na ha amaghị onye a ga-achụpụ n'ụbọchị ahụ. Ka ha na-aza, ha ruru ebe nsị ahụ dị. Ha malitere ime dịka ha si eme na mbụ, wee jụọ nsị ahụ, onye nyụrụ gị? Nsị ahụ wee sị na ọ bụ mbe nyụrụ ya. Nke a juru ha niile anya. Ọ gbagwojukwara mbe anya karịa. Mbe wee sị, ekwetaghị m na nke a, ka anyị jụọ ya ọzọ n'otu ma jụkwa nsị ahụ onye nyụrụ ya. Ma nsị ahụ gara n'iru ịsị na ọ bụ mbe nyụrụ ya. Ụmụ anụmanụ niile jidere ya wee malite iti ya ihe. Ma Nshikọ sịrị ha, chere, enwere m otu ihe m chọrọ ikwu tupu unu eme mbe ihe ọbụla unu chọrọ ime ya. Ha sịrị ya gaa n'iru. Nshikọ wee malite ịkọwara ha otu ya si wee sie imi n'ala ịchọpụta ihe na-eme. Ọ gwakwara ha oge mbe ji wee bịa nyụọ nsị nakwa ihe o ziri nsị ahụ ka o kwue. Nke a wutere ụmụ anụmanụ niile. Ha wee kụwasịa mbe azụ ma chụpụ ya n'obodo ha. Ha malitekwara ịchọ ụmụ anụmanụ ndị niile ha chụpụgoro n'oge gara aga nakwa ịyọ ha mgbaghara ma kpọchite ha azụ n'obodo ha. Ka anyị mụta na anyaukwu adịghị mma, mpako adịghị mma. Ka anyị bụrụ ụmụaka eji ezi ihe na omume mara. Nọrọ n'udo, n'obi ụtọ na ịhụnanya. Ka anyị hụ mgbe ọzọ. Ka ọ dị.